Nya bụ nwa agbọghọbịa na-eme ọfụma. Nya nwee shop ebe a na-akwa akwa, kwagide akwa wee kpọnyebe store, ịmago kpọnyebe provision n'akụkụ ya. Boom, this shop na-eme ọfụma. Ya na-akwakwa akwa, ịmagolu ya ihe niile ya chọrọ na ya nwelie. Mana ya bụrụzi ụmụaka o, ya bụrụzi ụmụaka na time ịlụ di na-agazi aga. So ya wee decide ya na nwoke ọbụla batara n'ime ndị ya sị na ọ ga-anụ ya, na ya ga-anụ ya, kwa ịghọtago. Then o nwekwenu ka anya si wee lie enyi dị ime, na ya ga-ebu ya bụ nwa. Ihe a bụ decision ya duto n'oge na-agazi aga. Na ya ma nkwe ka onye ọbụla ga-atụba ya ime malụ na onye nwatụbara ime, maka na ya chọrọ echi niile ofu nwoke abịa sị anya bịa ka eme nna ka eme ibie na nwa bụ nke, na ọ bụ na ya na nwoke na-akwụ ya mara alụ na ya dị ime, ya ahapụ nwoke afọ chọọ onye ọzọ, ya wee confuse onye ka ọ ghara ịma n'ọnwụ ya, maka na ya chọrọ mkpesa. Ife a ka ya decide ala onwe until this guy wee bata sị na ya ga-anụ ya. Ya wee jụbịa ya sị ya, ịdị sure na ị ga-anụ m? Ọ sị yes. Ya sị ya na ya makwa na ya bụrụzi ụmụaka, ịghọtago, na ya dụrọkwa that desperate, na ya chegide dị ya afụgo, ya tụrụ ime mụọla onwe ya nwa, ya na-akwa ayọ ga ayọ. Ọ sị na nsogbu adịrọ na ya ga-anụ ya. Ọ sị m ya wee hapụrụ onwe fa wee sebe ibọn gị. Ozugbo ya tụọrọ ime, ya wee kwa ya sị ya na ya adụghị ime, ya bịa ka o mee ego, na ya chọrọ ka ya bugedibe afọ, ịghọta, na-awa ya na o nwere onye ga-anụ ya. Ọ na-adị dị ike. Ya were aka nri na-ayọ this man, cha were aka ekpe na-ayọ this man. A na-ekwu afọ n'ebu, a na-ekwu afọ n'ebu. Ya wee jebe antenatal ruo mee scan, enene ọ bụrụ nwa nwoke. Ka ọ bụzi nwa nwoke, this guy dosia happy. Ya na-echezikwenu maka na etu ọ bụ nwa nwoke na ọ ga-abịa n'egie. Ịkasịkwa ya eme n'elu mee n'ala. Ịkasịkwa ikepụla ọtọgbu ya n'ife o mezi bụ na ya da-afụzi ya. Kpe ya n'elu, kpe ya n'ala, kpe ya n'etiti na-abụọ. Ịkasịkwa ya akpọkatị ya chaa. Mana ịbịa na-akpọ ya na-adrọp meseji, ịfụ dat na line ya ka na-aga aga, mana ga-ekwenu ma ọnụcha kwukwenu okwucha. Ya wee buru afọ ime, ebusi afọ ime, mụọ nwa wee tobe. Ọ sị bụ na nwa ya dị ya 2 months. Ya wee nọgide one day wee delu this man wee si anyway, thank God this child is not yours. Ife a ka ya delu this man. Olu ụtụtụ echi ọkpọ si ya eke ka o mee ke maka nwa ya ke nna ka ebie. Ya si ya ke nwa nke ọ na nwa abụrụkwa nwa gị. Ọ sị m oluo the next day, this man land ya na shop ya. Nwoke a tụpụrụ lie ọnụ ka ya dị ime 4 months. Land ya na shop ya ka nwa dị a year and 2 months. Wee sị ya ma ọ sị na nwa abụrụ nke ya. Sị ya na nwa abụrụ nke. Na ọ bụrụ na nwa bụ nke gị, where are you? No, where are you? Kedu ebe ị nọ since afọ? Na nwa abụrụ nke gị, na ya bụ single lady tụrụ ime mụọla onwe nwa nke nwa nke nwesịkwa nke abụrụ nke. This man na-acha ajikwa sị ya ma ọ sị na nwa abụrụ nke ya bịa ka eje mee DNA. Ọ sị na nwa abụrụ nke ya bịa ka ya wesị ya na ya ma nje. Ị na-anụ m anụ? Ịda anụ m anụ? Ị nwere right isi mụ bịa ka eje mee DNA. Ọ sị m na ọkwa nsogbu ya nọ na ya kịta. This man wee na-aba ife ya ga-eme, ife ya ga-eme. N'ife okwuzi kịta bụ na ya ga-eteke etu court ka o jee mee DNA. Na ife a chọrọ ịma abụ this man nwere right iteke etu court ije mee DNA na nwa ọ bịara tụba ya ime site na ya ga-anụ ya. Ruru ka a gwara ya ife a ga-amụ, o mere ọsọ. Ọ gbafeluzie afọ mebi na uche na-agwụ ya nwa tozie fa achọba nna fa. I don't know. Na ife a bụ ife a na-eges because ke ka esisi na ya dị ime nwoke, instead ị ga-apụtazi bịa mee ga-eme one until imere ọsọ. Ya wee jụọ wee kpọlụ nwa ya wee kpọnalụ mami ya na village. Kwa mbọsị ọ na-abịa na shop ya bịa na-ahara asị ya na ọ ga-ebute nwa afọ, na a ga-eme DNA, na a ga-eme nna, na a ga-emebi. Ọbakata mba bịa yọba biko, yọkata biko mewe nna. Na ị nwere ike ịghọta kedu ihe unu fili na this guy chọrọ. Ya mụrọ ife na-abọ ka ji wee bịa. Ọdụ unu ka ọ ga-afọ ọsị ya ije mee DNA na nwa afọ. Kedu ife ọdụ unu ka this guy ọ chọrọ na ndụ ya o ji wee bịa wee mee ihe o emela ọsọ. Olo ka a gwara ya na nwa abụrụ nke uche geta azụ bịa chọọ ka ya confirm. Ọ bụrụ na ọ confirm na nwa bụ nke ka ọ hapụkwara ya nwa gbafere, na nwere ike nya biko kedu ihe ọdụ unu ka this guy ọ chọrọ na ndụ ya. Ike gwụkwalụ bụ enwere m ike ịma ife this guy chọrọ. Maybe like you said,
na ọ na-achọ ndị ga-amụrụ ya nwa too ka fa chọba nna fa I don't know because ọ bụrụ na ọ chọrọ nwa mgbe ị gwara ya na nwa abụrọ nke ya o kwesịrị cool down na move on but nke a ịbịakwa na-anụ ọgụ na nwa ọ sị na ọ bụrọ nke ya na anyị ike gwụkwa m I don't understand nne amụrọ m maybe ọ chọrọ nwa mana ọ chọrọ gị na be ya tago maybe so the best thing bụ gị dobegodo nwa na village ebe ọ mara village unu until ị mara ife ọ chọrọ and be very careful. Be very careful. In fact, ihe na-achọ ịgwa gị kịta bụ go to police station ka ede restraining order nye until mgbe ọ ga-etekizi gị to court. O nwere ike ọ bụrụ na ọ rant ka ọ na-ara ntịgharị ya tago because ọ dịrọ serious. Amara m court ọ ga-abịa gwafa na nwaanyị dị ime 4 months ime nye abandon no ka ọ sị gị na nwa abụrọ nke ya land from nowhere be ya tago so egodi restraining order before a na-akọ anything. Ị bịakwa na comment section 2 bịa mara ife ndị mmadụ ga-agwa gị ndị be anyị daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ